Ebuka Obi anaghị eme any miracle. And unu ga-ewepụ that thing there. Na iwe na-ewe a lot of people. Ebuka Obi enweghị any miracle ọ na-eme. Ọ bụrụ na ya Akụzion ahụ mekwuo m nwa arrest. Akụzion Ebuka Obi enweghị ike ime nni ogohe Ebuka Obi agaghị akpọta nwa onye nwụrụ anwụ. Ebuka Obi agaghị eme nwa onye ogbi okwu okwu. Obi enweghị ike ime onye isi ofu ụzọ. Asị na ọgụ nwa onye kpọrọ Mathias Ezeaku. Akụzion. My people, wonder shall never end. It don't set again. It don't bust to. Hey. No be small thing. I know say most of una know this Babalawo. The only lady doctor when challenge Udumeje that year. When Seme Udumeje come and say me the raise the dead body. Say he challenge am. No be small something. No. Now this lady doctor can't trend where many people can't recognize am for social media space. Now he don't come at can't shook mouth put for this Mathias Ezeaku issue. When they trend for social media, this arrest, when they arrest her, now it don't come out, can't let us know, say, the person, the real person, when behind this arrest, say, na Akụzion, as they talk, and true, the man don't finally come out, can't speak, say, yes, any firm, say, he go they pick them up and down. Say now FB don't quiet. Hey, nothing when they not they see my people. Hey, they say wahala be like bicycle. May you no come be say I too talk. I go leave on a mona for listening to this Babalawo, this lady daughter when challenge Udumeje for waiting it talk over this Mathias Ezeaku issue. They say wahala not the finish. Wahala be like bicycle. This one so ita igelewe kokoshu. No be small thing. Make una watch the full video. I go see una ending of this video so that we go analyze this matter wella. As no onye kpọrọ Mathias Ezeaku wa Akụzion. Akụzion aso na Akụzion onye kpọrọ Mathias Ezeaku. And then Akụzion na alụkọ with Ebuka Obi. So owa Akụzion onye ji Mathias Ezeaku. According to 042 Solex TV, ndị na-eweta akụkọ ụwa n'ọnụ ya ka nnọrọ azụ na Akụzion onye ji Mathias Ezeaku. Na-azụ na onye wa Akụzion ọwụ a lawyer. Akụzion ọwụ a governor, ọwụ a senator, ọwụ a politician. You know, onye wa Akụzion, amaghị m onye wa Akụzion o. O mere ibe na-esere Akụzion na Mathias Ezeaku. Mathias Ezeaku kpọrọ Akụzion afa. Ihe awa ajụjụ unu ga na-ajụ. Mathias Ezeaku nwere oge o ji mention na Akụzion. Asị na Akụzion wụ onye kpọrọ Mathias Ezeaku. Ịghọtago? And Akụzion asị na ọ na-alụ with Ebuka Obi. Ọwa Akụzion ahụ ọ naghị afụ mgbe Ebuka Obi na-akparị ndị dibịa, na-akparị ndị eze nwaanyị, na-akparị ndị omenala. Ya ọgba nkịtị. Now, Akụzion ahụ iwe Katọlik ka iwe Anglican. Ihe a na-awụ onye awụ kịta ihe awụkwa ọgụ ka ụnụ na ihe awụ civil war ka ụnụ na like adọ ihe a civil war. Ihe awụ civil war. Our Christianity now control Nigeria system. Nigeria system is Christians, Muslim, and the traditional people. So, Ebuka Obi man oga ha pụta like that. Oboputa one man Akụzion. With ego onyinye atụkọ n'ọla Ebuka Obi. O were be the man. E were na-afọ gbu ụmụnne anyị. So, ibe ọwụ na jele Abuja, disi ikpe jele Abuja. Onweghị otu o si gbasa ndị Nigerian government. Onweghị otu o si gbasa anybody. Ife awụ ife ndị Igbo. And I get the movie. I get the movie. Character ndị Igbo. Onye Igbo na-eje ụka na-arụ na nke Ebuka Obi. Mgbe Ebuka Obi na-akparị ndị omenala, na-akparị ma ndị dibịa, na-asụ na onye na-akwu ihe na-ekwute ọsọ ya wa ancestors. Onweghị onye na-ekwu ikwe ha gụnwa wa Akụzion ahụ, ikwesịrị ịdụ ya ndụmọdụ, mana ikwe ha adụ ya ndụmọdụ ahụ. Oluzi mgbe ndị ọdịnala ahụ defendibelo kịta anyị bupụtago onwe gị na. So, ofu ihe na-agwa ndị omenala na ndị ọdịnala niile nọ n'ụwa niile. Onye asụ na ya gboro Mathias Ezeaku gịnị Akụzion. Anyị chọrọ ịma onye wa Akụzion ahụ. Owe polisi, owe senator, owe gọvanọ, owe president, owe senate president. Kedu ife owe onye ka owu? Who is that Akụzion? Onye wa Akụzion ahụ, who is Akụzion?
asụ na ya nwawo onye kpụrụ Mathias Ezeaku na ọ na-alụ uti Ebuka Obi Nigeria create go that country and that can gwa you that Christian religious knowledge and all this nonsense you na-eme Ebuka Obi anaghị eme any miracle and unu ga-ewepụ that ndị a na iwe na-ewe a lot of people Ebuka Obi enweghị any miracle ọ na-eme ọ bụrụ na ya Akụzion ahụ mekwuo m nwa arrest Akụzion Ebuka Obi enweghị ike ime nni ugohe Ebuka Obi agaghị akpọta nwa onye nwụrụ anwụ Ebuka Obi agaghị eme nwa onye ogbi okwu okwu Obi enweghị ike ime onye isi ofu ụzọ asị na ọgụ nwawo onye kpọrọ Mathias Ezeaku Akụzion ihe a gbasara Nigerian government ma ọ wụ na ije tụwa onye mmadụ ya ka bo ya ebubo gbuo ya like that ọ gaghị eme like that so ife nna agwa ụnụ wụdatana onye asụgbuola Mathias Ezeaku wa Akụzion na-alụ na nke Ebuka Obi so amaghị m ụnụ na kịta na ọdụrọgo ihe a so ọ wee Ebuka Obi na ndị otu ya ọ wụzighị enwezi ihe a na-ezo ezo no don't worry ọsọ ọnụ gbawa iyi enwetego m ihe nne idere no worry gbawazie na iyi tụwazie na ego jezie na dawu ibe na akpara ise eji ebutere unu trela dan gote unu dajuo ekechi evufu na ka ngukene mmiri na-eje akpọ Nigerian police n'ihe unu ji esi na-akparị mmadụ Ebuka Obi ji edu unu kparịba mmadụ odupụta nke ọzọ Akụzion onye ọwụna chọrọ ka okwu ozi okwu Akụzion akpụrụ ya nna anyị ji eje na Nigerian police ya yes omeghị otu Mathias Ezeaku anaghị disturb Nigerian government ọ na-edefend the constitution ọ wee Ebuka Obi because onweghị onye Mathias Ezeaku si nọgide onweghị otu Mathias si nọgide kparịba Akụzion onwetụbeghị bọsị ọ nọketere kwuo maka Akụzion hie ọ wee Ebuka Obi na-enye mmadụ ma sarafisi wọta ma na-eme na-atụhụ gaasị na-ekwu na-asite violent n'obodo and omeghị onye ji ekwe gwa ya okwu ihe awụ ihe anụ onye ọnwụna ga-etichi ya lesson gasụ na Akụzion ya pụta ibe gwa ya otu anyị si emebi Nigerian gọọmenti ya pụta ife ọ bụghị onye zọwa fucho ya asụsụ ebe ya tag ya ihe Ebuka Obi na odumeje ma ndụ niile a na-enye anyị fake ka Nigerian gọọmenti kwesịrị ịkpụrụ kpọchie we are going there ka anyị mara na ije eme ị na-eme miracle na o nwere miracle ị na-eme o nwere ike inwere nna asụ na Akụzion kpọrọkwuo na manwe Igbo agbara nze kpọrọkwuo na onye ọwụna nna wepụtara na Mathias Ezeaku ọwụna na-ewepụta Mathias Ezeaku ibe ọrụ na-aka ọsụ na ala Igbo were religious war and anyị afụgo ndụ na-aka ọsụ ya anyị afụgo ndụ na-aka ọsụ this religious war Mathias Ezeaku akparịghị Akụzion okwughị maka Akụzion mana Akụzion ejego zekpuo ofu ebe were ego enyekọtara na etụkọtara na Zion eji nyere ụmụ ogbenye aka were dị ego vi ndị polisi na ndị lọya dị nke isi ike a ji anara ụnụ dị ego mana ericha dị ego eji agbapụta Mathias asị ụnụ ji edozie biden na anakọrọgo ụnụ ego ndị polisi na tanọfa ego ọwụ na enyere ụnụ nara nọfa ego n'ọwụ na Ebuka Obi viri ụnụ nara nọfa the money I tell ụnụ